Akwa Mmiri Niger nke nwere ogologo kilomita 3 na Abuo bụkwanụ nke jikọrọ Delta steeti na Anambra steeti bụ nke President Buhari meghere. President Muhammadu Buhari meghere ka ndị mmadụ were nya bụ ụzọ lụba ọlụ site na ihe onyonyo. Ndị mmadụ gbakọrọ na mpụga Asaba Akwa Mmiri Niger bụ ebe a nọ wee mepee nya bụ ogologo ụzọ bụ oke ihe akụkọ nke meghere na mpaghara ebe a. Valentine Badoga na ebe a ma welitere anyị ozi ka anyị sonyere ya. President Muhammadu Buhari oge ọ na-agbaghe ya bụ akwa mmiri site n'igwe nzikọrịta ozi bụ virtual mere ka mmata na ya bụ akwa mmiri na ọrụ ndị ọzọ bụ ihe ọ rụgasịrị iji kwalite ọnọdụ akụnụba nke Nigeria, kewapụta ọrụ ma kwalitekwa ọnọdụ ego na ọganihu nke Nigeria. Ọganihu kọwa na ya bụ akwa mmiri ga-enye aka ime njem okporo ụzọ na mpaghara ọwụwa anyanwụ Nigeria bụrụ nke ga-akawanye mma. O mekwara ka amata na ego ndị o bitegasịrị na ọchịchị ya bụ nke o ji rụọ ọrụ gbara ọkpụrụkpụ nke ga-akwalite otuto nke Nigeria. N'aka nke ya ka aka na Anambra steeti bụ ọkammụta Chukwumasoludo mere ka amata na ya bụ ọkpụrụkpụ ọrụ bụ nke ga-eme ka mpaghara ọwụwa anyanwụ chawapụ karịa ka ọ dị na mbụ, ma kelee onyeisi ala Nigeria bụ President Buhari maka ịrụ ya bụ ọrụ ma rụchaa ya, ebe o kwuru na ya bụ akwa mmiri bụ otu n'ime ihe so echu ndị mpaghara ọwụwa anyanwụ Nigeria ụra. Ya bụ mmemme bụ nke dọtara ndị gọvanọ dị iche iche nke gụnyere aka na-achị Delta steeti bụ gọvanọ Ifeanyi Okowa nke a nọchitere anya site n'aka Chief of Staff nke steeti ahụ, ya nakwa gọvanọ nke Imo steeti bụ Hope Uzodimma. Ndị eze ọdịnala nke obodo ya bụ akwa mmiri si na ya wee gaa ịgbaghe ya bụ akwa mmiri bụ nke emere site n'aka minista nke na-ahụ maka ọrụ na Nigeria bụ Dọkịta Chris Ngige, ebe ndị gọvanọs, ndị eze ọdịnala nakwa ọtụtụ ndị ọzọ eji okwu agba izu nọ ya n'akụkụ. Site na akwa mmiri nke abụọ nke Niger, abụ m Valentine Badoga.